Organizing the Bonekina making a quamon because no teaching on James Louis. Kuno Maya something a honor cousin. Kuno matter that something has gone wrong somewhere. Here, I'm sorry, can you solve? But here, na escalating to something deeper than we did not expect it to be like this. So in the video, James Louis Kuno no nkuzi ona nkuzi no mu heta. Aso kwa nge believe ihe niile and asam ge ekwete ni niile okwu. Mana do the editing by yourself. Pick ndi pick, ma drop and they are drop. Ko de kwanu. Ndị ba ekene mụnụ etuzo mụ na afa nke onye chiri nazelu. Special appreciation to Father Chidi Angelo, all the way from Germany, the Reverend Sister from Rome, and Father Super UK, yeah, Newi Nyafu. Bikono, Unafu na ifende shalko na pazili as Milia Basane no kutodure. Muno ne obono ofife, not just that now open water for una phone on the phone good apanye because if kayutendo ka Catholic ya uno if na mfucha ka mneku mana papa agwara m n'eziokwu ndo ọzikwa nke mmadụ ya eso but I shall know the truth and only the truth will set us free. You can assume all her pretense. And most of us need just for to go and compare clothing. So because I try to inform people better if now me na nto eziokwu bụ na o gosiri ifunanya ma na mekwu na ala wa kanunu go ndị sebetere aka na no esukwu na Nnewi diocese all knows Nnewi diocese bụrụ fara bụrụ ndị fara may groups na nka ndị na ba na chemical ọ bụ nke akwa nke tampoli na chalet mostly may yuli rainboot blue a nose mask if you put to our one I think I'm too young to know some certain things in the world now. But then you so and it's unfortunate knowing your person I'm on my pretend and I'm on my some even the balance no kaya so banchiao. I don't and say we have been a couple of that's why the mosquito can have one na to sikanata. Yeah, but now once you have been no harm. That's just why at some point I was so hated. Who wasn't better? Even the ways choose when you better and with that. The time now is 6:05. Come on, I even Monday book come with it. But edition of the I have no Kutunanka, I have no so. Oh, come on, by now, other Anna Bazegun Robert. Ndị isi ụka gasị na-agbasa ego n'ụrọba kịta na-edo isi eji na-ejekwa na akaụntụ ha asụ ha n'ọdụ ha mma ebe na-arịkọ ya eli n'ọdụ mkpa ka ngwa anyị ife ya magbuo onwe na-eme tata or anytime this week tata being 1st of February 2026 maka na m na-asị chi m kekwanụ na most times na people na camera boko na ncho ibe agba me video but when move I'm obey because na mama ife me jona e peka ni ife nga na nya ife mere munwa for refusing this thing I'm doing now onye mo of my am right ozimbia you onye ụka ibu onye ụka ikwere na Chukwu ikwenye na Chukwu
achọrọ m ka anyị mee challenge. Onye ọbụla ya ekwelu mee ife a ute obi ọcha, ọ bụrụ na before 21st of February and 21 days from today na ọ bụrụ na nwe nke gotata na ya enweta at least 100 testimonies since we up to 30,000. Amara na ọmụnwa na-ekwu sorry na onweghị ezigbo mmụọ ozi na ezigbo chi choice through mụnwa melu messenger. So Father Angelo, thank you for coming. Now before Nkawapa, Akachaam came out of my mouth. Very risky for me. If you know what spirituality means, that when the Akachaam that entered or that came out of my mouth, but I didn't plan it, I didn't know how I said that, and I didn't know. So I'm sure you don't want to blame me, considering that now even Jesus wasn't a Christian. Now let me even tell you something. Part of female boy, mama, Simba. If I not home, well, so many things, many people, many races, many countries in Africa. If I did Meluchi, when the Nefanyam, when the family, when the man yourself, my locator, when the Nef Okosi, the Nefana. Now, you can find a little bit of I can members, and then mentally, when I had to almost the same equal, and I didn't find the same level. Because more if some smart dudes, some guy men, we're trying just like it is a new invention now. If I may a cousin can die on Genesis chapter 1. Verse 1. In the beginning. That's the hidden truth they don't want you to know. In the beginning. Yeah, God of the Bible. Christianity. All go with you. It's all you preach. God will keep it. God will keep it. They are tired. Oh, okay, you've been a Genesis. And meanwhile, okay, a smart question many people have not asked. Now that Genesis. Can you say Almighty God, here you are let us come on in existence? Okay, well, God know the blue self. Let me yourself when you have a call your heart to it by that thing. When you put that thing. Let us. Na manyawa mando mitili. Opifu onye obuna na-ekwu na ọmụ ife eme mmadụ na onye ahụ nwụọ. Iwe onye ụka, iwe onye Igbo, iwe onye whatever. Either the person is a liar or sick, mad. Ode fa ofe bispala no mpara o chikachi niile. I presented this the Bible. Open na Christianity can when followers, when believers. To is open. One that for from Monday queer. You know, for Capia. Now, part of us Christians want everybody to be Christian. How could you? Allah. Unamkurajiza how Christian. How can I make us understand that now humanity is better than religion? Marco na if Bible, if pastor nko na aba, ụkọchukwu nko na aba, bishop nko na aba. Marco na
No, Bible, there is neither male or female, free or slave, but in all that we are one body in Christ. Now, one body I have no if I consider that no fumuna to lay lian why. Nakata if we su onike no always feel blue and now England. No, I was Catholic, no, I was Anglican. And I need to go in California, Urupan, Unike, Toraba because Presbyterian. Oh, you need to Methodist. Anatwa. I don't know why you Christianity are going to one. Ita tala no tahan ni lung ko na dun si bay ufifa kaya din men ufifa kaya I want to tell anybody that reasons that now religion also na Israel na as a family etun dey say me fight dey say beautiful they be the way na Rome they will amazing religion. No, it has a very passion, right? Also, in Rome, New England, you will have very politics, only digi politics. On other now, no matter no king no queen came well. Na England automatically. Now we head of the like King Charles we head of Anglican Church, just like Obucho wouldn't. We don't know or Muhammad Agamas. We don't know maybe you came on our I don't know about like if I were if you broken with that woman here I made that taboo first. I can you be with it because by now but I go to Robert the child say like and I'm down if I'm not cheap, no, but I'm going to I want to fight the body of Christ. Do he? The whole body of Christ. Touch not my in army, muddy, big, in army. I'll tell us a short story. Many years ago, I was about maybe 12 years. One woman and a woman, Marobia. You know, and my grandmother, best friends every day. I don't know my grandmother on a bay. For most people, I don't know my grandmother. Hannah broke on a color, right? So as soon as we holiday that period, when I talk one day, we free one more than and do to do ordinary. Then I go and do ordinary. You mind the pagans, the way they want to call it pagans, eh? If I know we're full the woman and I go or much than you. I can buy one naira note. I think I have 2 naira or so. Where you know, or pick the money. Or bachelor uduva udu na Abuja bank. I think all I got was able to do no good. The money in me. That I will buy a few distance away from me. Bend the one of us go. She felt no way could use my excitement to buy my last car. Conscience. Uchiata, which I said, my man living was okay. Then she now went to their bank to put the money. I want to compare it with Bishop Okeke, the first Catholic Bishop of Nnewi. If I will put on a cathedral Nake, Ipota. Ọ bụ no naturally ikpe nwa amara bịa ikpe iwu apprentice Chukwu nwa amara bịa na Bishop Okeke ka onye ya ruo straight ka onye depokata ka hapụ ikpe ọkụ mmụọ ya too harsh a na-ekwukwa ma na-ekwu ibe I always say I cannot see one part of the truth and leave the other ebe a ka ife bidoro now let me not even divert my attention of what I'm saying to cathedral. I wish I can even stop mentioning cathedral. Because
when for the medical stops. If you wake up about conscience, when you bishop, with talo, give you with that. Always the Ghana Tokotagas na Paris, Nya, Danka, Adolon, Fuyana, Lunke, and the one can any first now. Just like if a bishop in Gulfo B and H, before you were to find all in the first place, oh, if I now that interview, me, you see no going 1 naira. You be able to 1 naira, and not able 1 naira. So why would you that alone? You can just block send their bell and you say 1 naira. You don't need eyes to dream. And like I said, the major problem I have in the Christian is that we want everybody to be Christian. What is religion? Is the belief in and worship of a superhuman power or powers, especially a god or gods. And if the meaning of religion is Jacob. My religion, we just believe in. If you put it in there, in fact, what is belief? Acceptance that something exists or something is true. Now listen, especially one without proof. Then you find a blue wine and get it. Then you find it. It's a miracle now, if you Bible God, now God in the Bible, oh, a very big racist. It's not consigning. No, for you, for Africa, but angels, angels. Marcona, Okasi, Middle East. You have and angels are from the Europe. Why can't we think? Why are I HHT? Come a fear. Can go on a 2 card. Who can come Mama Kata? Eh? I've been a dining table. Who's even at a canafu? Oh, chef, more wine, but tell me for more chef. Okay, well, I would need. Okay, talk. And then alien. What do you no new king on a tata? Can you feel a dining table? Oh, goodness. Israeli Congo would do the Nianelli. You would tell you no land. Although, if a mother be to Bamwellian, a school na Chukwado Ho. Chukudu Bono, because don't misunderstand me. Chukudu, even the Guna Chukunka in a J window, Aquaselai. I jaga, Honka. The chukuma, the too small, remember. Sorry, Aqua, or the too tiny, chuku, it come like any niva. I am not I don't mean attack the Oka. When Louis and when I'm open air, ground, how would you feel? If a vicinity, you will look this period following the person, man of business can or Macana, then we become a brain, Nakata, Kuzena. Matia no nya kedroli ke anyam ke mi ke kwa okununde Britain kunolaize ayi wan yo pa mi pa kunolaize wan de India ka eli ni hanu de India ka ne ya ba na atoma ha ka ne gbe kwa tia and mo ayi na hande ke mafuma
I go make comedy scene now. Dutch are very colonized in the India now. Say how now. I had been at Bala. India, say Macaganus. By the way, because I said now had that from Great Britain. On India, like a question I want to ask. On India, where join Great Britain? When it is great, yeah. Before they are the Britain, or see now how to do. I said, but never can I do. Take it easy, great. No, does. Because if you see me as na electricity, ndị nyere aka ma ndị kwụwarasịrị waiting great. Achọm ka mbekwere kwuo nwanyị n'okwu. What I'm trying to say bụ ụlọ na mgbe anyị ajụ ajụjụ, ụlọ na mgbe anyị eji okwu anyị na-abụ wee kwụrụ. The major message in the tata bụ 1st of February 2026. Kono mana na chukwu odo. Kono mana na onweghị ife onye na-eji ụka nwere onye ahụ eji ụka enweghị. Undiluted truth. Nke ihe aka onye ahụ ekwenye obodo na-eneten wee nwee ewu bụ nke ihe enweta ma nọ ya enwuo. Aye ji enwe Biko mụ na mozi ngata bụ achọrọ m ka ife a ka ewulie nwalụ na ma adịọ ebe nkwugide m nkwughere especially if we can be honest with ourselves. Onwe njọ ka practice ya and onye ọbụla menwuru mie ite obi ọcha ebe live na next 14 days, next 21 days I want testimony. Ihe nchọrọ ihe anyị bụ ego n'ọnụ iwepụta m but at least ya bụ 2,000 igwe 1,000 send ele mpaghara ọ na mpaghara nwa na send ele dịkwala nne gị ọ na-adịkwala nne ya nwa na ọmụtakwa nwoke send ele just obi na obi bụ ụlọ ise mụ ijikwa ikwu nne gị na 1,000 nke ọzọ onye ọ na-agụ obi na obi ebe ahụ ndị marụrụ m ụlọ I'm giving my own, I'll be giving my own maybe by tomorrow to Ifenna Okoye and Okuchukwu na Bike ya maka ndị marụrụ m ụlọ ọ ndị mmenye nke m inyefe ya saa n'ife akwụna ọnwa ọfụ ka abalị na-echekwa nke ifufe dị iche n'ọnwa nke a wee gawazịa to ha were obi ọcha kpere gị ekpere even if over the phone it will work mana onye si ọ gbasịa oge mmecha mana okpere nke ya anụ ka gị wee kwuo amen ma wee kwuo ise onye ahụ achọghị ekpere achọkwa mmadụ onye ahụ jiri nọ onye ahụ wee nwa ọnụ efi merie ekpere eme mgbagha. Now where the major sacrifice comes in. Onwe onye gburu ife ọjọọ n'obi ekpere anyị alụrụ gị ọrụ efugosi wee kekọsị onye kpatara na there must be a reason why the leaves will fall down and decay. Ife ahụ eme na nkịtị onye gburu ife ọjọọ n'obi Chukwu ekwesị na ojikwara nere ha ife ọ na ihe so eme this practice. Now ga-eji ya kwaghalụ try dan try abala nya anyị wakatazi okwu hozi anyị chọzi onye wụ next to onye ahụ tọrọ ma onye na-esoro onye na lineage it will still work maka obodo wee kwensu. So if I can talk I mean ka anyị mara kene ka anyị were compare many years I can go local tithing offering never go tithing never go offering but this very one ka anyị mean ọ bụrụ na anyị nwere over 30,000 people here 500 men I'll be more than okay with 50 people's testimony. This is the major message. What I have next, if I'm in a Navy, I have to send this out. Can we was only Mugandi, if I'm in a Navy, come on, school time, we have to go. Goodbye.